Odogwuakataaka batago. What do you think you want to do? You want to annihilate somebody's child with this piece of wood. Do your worst. Come on. Odogwuakataaka batago. You don't try to mess with anyone. Please, I cannot stand up. Please, I cannot stand up. Please, help me. You see what you cost yourself. You want to annihilate somebody's daughter. In your next life, you will not try such a thing. Abata iye ni negadi mfe. Odogwuakataaka batago. Ike ọnụ na-ekwulu ogbenye abịago. Onye mgboji aka inakwa onye nzapụta abịaruwo. Oji egbe ezu ori inakwa Odogwuakataaka batago. Okike inakwa ọnụ na-ekwulu ogbenye abịago. Okike. O wee bụrụ ife a ndị Igbo na-ekwu wee bụrụ inu na efi na-enwere ọdụdụ na ọ bụ chi ya na-atụrụ ya ehi.